Biko, ndị Igbo ibe m, achọrọ m ka unu mara n'ụbọchị nke taa, taa bụ nkwọ, na ọ n'ime onwe anyị ka nzọpụta anyị ga-esi wee bịa. Enweghị m ike ịnọ m ekwere otu a m dị na ihe m na-aga imeta echi na-abịa abịa, na o nwe onye nwụrụ anwụ kemgbe afọ na-akwụọla ụgwọ ihe ọjọọ m ka bụrụ obi m na-aga ime. Ọ wụ ihe nna anyị gwara anyị. Ọ gaghị ọ na-ekwe m nghọta na mmadụ na-eme ihe ọjọọ na-ekwenye na o nwere onye Yoruba nwụ obi se ya aka kpere ya ekpere, mmehie o ji aka ya meta, ihe o ji anya ya mee, onye Yoruba ekpepụ ya. Ọ na-agbagwoju m anya. Ndị otu chi ụka sitere na omenala Igbo sị na ọ naanị n'ime onwe gị ka nzọpụta gị ga-esi wee bịa. Ọ naanị gị ga-atọ onwe gị n'agbụ, ọ naanị gị ga-adọpụta onwe gị, ma mgbe iwu ụwa na-esi ike, ma mgbe ọ na-ara ahụ. Ihe niile ị ga-emewe dabere na Chukwu. Ọ bụkwanụ mmadụ wụ chi ibe ya. Chineke gị, otu ị dị, ị na-ele m dịka mmadụ, bụ nwanne gị, ndị mụrụ gị, ikwu gị, ibe gị. Ọ bụrụ na nwanne gị enweghị, gị enwere atọ, nye ya ofu, ma ọ nwere abụọ, nye ya ofu. Inye na Chineke, ị kwesịghị iletiwe anya inye nwa onye Rom ma ọ bụ onye England ma ọ bụ onye Yoruba. Imeri nwanne gị, ọ mmadụ bụ chi ibe ya. Ọ na-eme ọkọ kọwa anụ ọhịa, ya gakwuru osisi. Ọ kọwa mmadụ, ya gakwuru Chineke. Ọ bụkwanụ mmadụ bụ chi ibe ya. Ojiọfọ kelere. O nwere ndị m na-ekele n'ala Igbo kwa ụbọchị, ndị nwere self knowledge n'okwu bekee. A sị m na Marcus Garvey, ọ ga-adịrị ya mma. Otu m si na-ekele ya ka m si ekele ndị niile m gbara mbọ na Afrịka ga-adị mma. Ọ sị na ọ wụ naanị onwe anyị ga-azọpụta, naanị anyị nwa ga-azọpụta onwe anyị, na mgbe ọwụla na ikwenye gị na onye ị wụ dịka mmadụ, na ụwa emeriele gị ugboro abụọ. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ.